Matthias don see shege for your hand o. Abeg, have mercy on him. I have mercy on him. Ahapụzie ya, ọ na-edeceive ụmụazị be anyị, ịghọtago? So ụfọdụ n'ime ha awụ, ịghọtago, ịfụrụ ụfọdụ ndị ratels ọgụnụ ka emerụ ha na ha adaje Blord ka egbuo. M wee sị hapụrụ na Blord na nwanne anyị na ife ọ na-eme dị anyị mma, ịghọtago? Ụfọdụ n'ime ha recover bụ from ife merụ mgbe ahụ. Isi na nke ahụ pụọ, ifu ndị recruituru onwe ha against Governor Soludo because of no mere ha gụnụ. I am an Obidient. I am a proud Obidient. Nya ewu somebody believe na Obidient movement, e believe that Peter Obi will make this country great, even though he is not all that perfect. But at least as far as in this political dispensation anyị nọ now, Peter Obi wunyawo the answer Nigeria need. But I don't need to follow Peter Obi without my sense. I don't need to lose my sense. Most of these people claim na ha awụ Obidient, ha lose go sense ha mgbe ụfọdụ n'ime ha, and that is why onye ọwụ na-support Peter Obi, ha na-afụ onye a as their enemy. Onye ọwụ na-support Peter Obi, ha na-afụ onye a as their enemy. Forget zie that everybody nwere right for choice of their candidate. Ya force onye a na ya atụrụ onye a, ọ na ya atụrụ onye a. By the way, most of all these people na shout Obidient, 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 ụbọchị ahụ ọ nara 5000, o je tụọla another party, ịghọtago? Ụbọchị ahụ ọ na 5000 naira, o je tụọla another party. Mkpọtụ niile efuru a na-enye and attack niile a na-ebu na Facebook aga. So ndị ahụ sịrị na ya eje kpọpụta Governor Soludo ka a sụọ ya n'ikwe because na o kwetahọ ọ na o believe ho na Peter Obi wunya ya achị. Ndị ahụ sokwa na ndị na-achọ afọ ezugo ka e ghee na frying pan. Enwere so many ndị ilo, mana I don't care, I don't care. Agwago ngo asị ahụ ịkpọrọ m, it can never take away food from my table. It can never take away food from my table. Ọkwa ịfụ ka m si wee gbara ha nwa obere fi yesterday. Agbara ha nwa obere fi yesterday, postuo boys quarter, ọ girls quarter ka ọ wụzi, ọ boys quarter, ọ ladies quarters ka ọ postuo ye. Mkpọtụ ha na-eri onwe ha, ọ na-afụ ha. Ai, Chineke mere mmadụ ebere. Ee, ndị niile kpọ nna phone, a gwara m ha hapụnụ na film ahụ na-adụ mma nọkata ewere ya gbaa film ọha imecho, ọha imecho. After all, ọwụda anụ imecho. Ee, kere afa ha Angela Nwosu ha, ee, Ugo Iglet fa, nwanne m nwoke Maazị Ifeanyị Nwosu, many of them, mention their names, Pelafa, ha ncha niile. Onye ahụ nwee property ọ ife ọ lụtalụ ochu oni enunu. Angela ha na-anọcha na nke Ugo Iglet, ha a na-enye people ụtọ NC Mbakara na nwunye ịghọtago ha unu ọ na ha lụrụ, ha ewere emegodu content for like one year. Unu ahụ ka a eji mee content for like one year. So ọ bụrụ n'ime show ka ọwụ, ịghọtago? Mana ọ na-anọkọta asị ka m gbaghee ihe ntị nwa obele ka ụfọdụ n'ime ha wee mara na ihe ọ sokwuru ugo na-agọ na Facebook, na Facebook ka ọ endere. Ebe i decide na ihe nwe sense, i decide na because of Facebook na ihe nwe sense. Ije n'afịa mgbede tata na-apụ ife, a lot of ndị nne anyị, ụfọdụ n'ime ha mara ụzọ pụta n'afịa today ka abịa zụta ego. Sad enough that ụfọdụ ego a ha bịara ịzụta na ụfọdụ ndị enweghị sense nọ na social media a constitute nuisance ka eji ego ahụ etake care of. Ọ dị very sad and ọ dị very bad, ịghọtago? Ọ dị very sad and ọ dị very bad. Ụfọdụ n'ime ha ndị na-eri amoosu, ezi ọkwa ime eziokwu, eziokwu mma ada akụ ife a na-akpọ eziokwu awụ gbagam. Then ụfọdụ ụmụ nwoke ndị filulu na nya no is a man's word. What I mean is by those people who are supporting Ọdị and Antigbegbe egbe, they are another people achọghị iji anya wee fuo ezugo nya. Ndị niile do against Queen May Edochie. Ha achọghị iji anya fụ Ezugo. Ha chọrọ ha pụta ọkwa ịma dustbin ahụ m na-eji agba foto n'ugwu akpati ozu ebe ahụ ya wee pụta, dustbin elita n'ilo ebe ahụ ka ha chọrọ ka Ezugo na ọ na-eme video. In fact, ha chọrọ ka Ezugo wuru na Ezugo bi na one room do in a ghetto, na-eyi nkịrịka akwa, na-ata afụfụ nya, ka o wee fitie in that their imagination of Ezugo jechi ife na-alụ, Ezugo na-edu jobless, Ezugo na-enwe nke a. Wee gbape ihe film obere yesterday a na-eme GP tank nya. I managed to go and gather some tears from ndị na-ebu ọrịa yesterday. Enwere m tank na-abụ n'elu, tank ahụ juru eju. Enwere m another tank n'elu ebe a, tank ahụ juru eju. Bucket niile dị n'ụlọ a juru eju, nke m ji wee sa moto, nke m ji wee sụọ akwa, nke m ji wee ficha ụlọ, nke eji wee sa compound. Ife niile awụ anya mmiri ndị mmadụ. Ụfọdụ n'ime ha, "Is your father house, is your father house, is your father house, is your father house. Show me your papa house." I'm very happy today that na at least somebody na-asị dụnụ, "Is your father's house." Ọwụ nna gị. Let us even assume that na, of course, ebe a m nọ, o nweghị ife ọwụ na mmere ebe ọ my father's house, because this is my father's compound. Ịghọtago? This is my father's compound and as a matter of fact, this is my father's house. Ịghọtago? This is my father's house. Ịghọtago? O nwere ife ọwụ na mmere ebe a, ife ọsọkwa mụ ma ehi ya, this is still my father's house. Ịghọtago? Ife ọsọkwuru emume ehi ya, this is my father's house. Na every single thing mmere ebe a to make this place beautiful is so that my father can enjoy, at least ka o enjoy ya sweat nwe. That is the reason, that is the aim, ka my dad nọrọ ndụ, ka my dad nọrọ ndụ wee fụ at least na nwa emelu ka bedu mma. That is the ya. O nwee joy ọ na-enye, o nwee joy ọ na-egive. Ịghọtago? Of course, agwago m fa the kind of sacrifice the man mere anyị, so I even wish that na-enwe more things nka ya emerie ka obi do ya mma. I wish na mụ ya afụ ego je hefụta moto mma na moto na-agụ enye ka ọ na-anya. Ịghọtago? So nwere anything, as far as ndụ concern, you are not actually wrong if you say that this is my father's house. You are not wrong if you say that this is my father's house. Yes, ịghọtago? Because this is actually my father's house. Mana achọ m ka ọ na-afụ. I'm very happy that at least na you recognize na my dad was somebody. For you to even say that this is his house, o gosi na you recognize the fact not somebody ka ọ. So akpacha m ụma kpekepie yesterday ka ọ na-afụ ndị mmadụ wee gbapụ ya, ọ na-esi that video. As of now, for yesterday night to now, that video na-achọ 300,000 views, 300,000 views. Wee fife nc mbakala ha na ugo iglet fa na njera nwusu ha ji eme house content, house content na-aga. O nwekwuru ndị likiri ife ọma ha na-atapụ from the grace. Efu ndị anya ukwu, efu ndị anya ukwu, ọ na-afụ ha. Ụfọdụ na-akụpụsị isi na akwa ọrụ. Ai, Chineke, ọgụgha this Facebook, eh? Ọgụgha this Facebook, eh? Facebook ahụ the best equalizer, but I don't care. Eziokwu ahụ akụghọ mmiri. Ama m mgbe emere ife Okwuruọra ndị Igbo ilo na-asị anyị koje. From that time, ụfọdụ n'ime ndị mmadụ ka ji ife anyị meru during the time of Okwuruọra ndị Igbo wee kpọọ Ezugo asị. Nke ahụ your business. Ịghọtago? Now abịakwa na event ife na-eme na Nnewi ya kịta, we started accumulating another set of enemies. Adifutedunu, daalụ. Ịghọtago? We started accumulating another set of enemies from the happenings na-eme na Nnewi now. Ịghọtago? We started accumulating another set of enemies. Ụfọdụ n'ime ha pụta, ha ede na comment section. Ndị Nnewi anyị, ha amụghọ na nna afụ ha ọfụkwa ụsọ nwunye oke na-ehutusie ya afọ ike. You are a coward. Ife ọna na-eme na Nnewi a, my opinion and how I see things ka anyị kwuru, ka m kwuru. You have the right to state your opinion and how you see things. Nnewi ahụ nna gị nwe, Nnewi ahụ nne gị nwe. You are not more of onye Nnewi than me. I am not more. Of onye Nnewi that you anyị ya anọ ndụ nọchasịcha na Nnewi aka nọrọ. So ewepụta opinion na public etu a, ije gwa ajụ bulie werie bukọsịrị ilu na asị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa steeti ya. Amụghị m ife na-afụ ụnụ. Some of you enweghị love n'ime ụlọ, but ekwugo nya mbụ, ụfọdụ ife a wuo, ụfọdụ n'ime ndị ya na-afụ fighter ka ha wụ from their family. Ha bido na family wee nụwa ọgụ. Everything about their life is all about struggling. They, in fact, amụrụ ha mụọ ha that they must struggle for anything, they must fight to get anything ha need inweta in this life. And that is why over an opinion that can just differ from another person, somebody agwa ajụ buru ihe n'isi. Daalụ hinne sameyo. That is why ha ya eji wee sị na ibe eto nwụrụ somebody, because na na-ekwukwute na rotation na Nnewi. Mmadụ asịzie ị na-ewu ichizi ibe eto, ị na-ekpekwa ekpere ka ị ruo age that man nọ. That man ka nọ 70 something years, na-achụ 80 years, ka do full of life, ka do full of life, ka na manage business ya, do very active in business. He has achieved a lot. Such kind of a man ka efulefu dụkaghụ, ka ofeke dụkaghụ abaghọrọ obodo uru, ịbaghọrọ family gị uru, ịbaghọrọ ụmụnna gị uru, ịbaghọrọ agbata obi gị uru, ịbaghọrọ community gị uru. Ị na-achọ ka ọ nwụọ. Such a man you should be learning from. Ibeta inspire go a lot of businessmen. A lot of businessmen today, we tell ịjụ ha kele onye wu their that figure ha na in business, they will tell you, "I want to be like Ibeto." The kind of bitterness seti anyị nwere and ọnya ịtụ ụga. Ekwugo m na ọ bụrụ na ndị na-atọ ntọ wu ego ka ha na-achọ, kedu ife ọ ya eji wee tọta a young boy dụka ahụ na-eme ọfụma? This person wu a young boy like you. You failed to achieve that success ntụ nyanwa si wee achieve. Ọwụ na ibute ihe na ijos chọọ ka ị nara ya ego, ngwanụ, jide n'ihe na onwe ego ịnatara ya, ịnata ego, hapụ ya. Nwanyị ọ eji wee ibute, ị na-atọcha, ị na-eme ya ife ọjọọ, eji ime gbagbuo ya gbagbuo. Kedu ife na-afụwo onye wụ the cause of your predicament that you are jobless or fault? Yeah, he is also a victim of the same society mụ na ahụ nọ na, the same country mụ na ahụ nọ na, the same leadership na-achịghị n'obodo a na-achị ya. He managed to struggle nya si n'aja megide ife, sweat pụta out, kpata ego. Kedu ife na-afụ ụfụ? Kedu ife onye ji wee fụ a young guy dụkayo or ifu a young woman dụkayo ebe ọ na-enwe, ebe o mekirie do very happy, obi a na-afụ ụfụ? Kedu ife ị na-erila amụsụ? That is why na witches and wizard kịta ahụzi go na those days ya wepụta. Ị na-eche agadi nwoke do 110 or 90 something or 60 something, or ị na-eche agadi nwaanyị dị ebe 80 something or 90 something, ka ọ bụrụ ha na-ata amosu. Amosu nazi na from 14 years to 40 something years and ụfọdụ ndị 50 ebe hazi ka amosu na-alụ ha enweghị joy. Some of them, their life is filled with bitterness. So o si ife ha na-achọ owu opportunity ha ya eji wee mee mmadụ ife ọjọọ. Esi m n'ihu nwafọ na ile local government na-alụ na isi ihu nwafọ, isi ya isi ihu be Sọni Obi, buru nnọọ moto m na-agbapụta na junction nwafọ ahụ ka m banye nke a jebere ama ụkọ. One girl, a very young girl, ya nọ na that kind ebe 28, 29 or 27, pụrụ shuttle bus si na ilo amaụka ahụ na-amapụta na the same junction. Ọ nọrụ ha ebe a na-ejelu m anya, fikosi ihu, obi na-afụ ya ife izi njuru onwe m owo. This lady, ọ bụ onye nwe? Kedu ife na-afụ ụfụ? Ife ọzọ mere owo ọsọsịsị aka na steering, dọnọzi etu afịka ihu, nenekata enenekata, fe steering m etu a, fepụ ya na nkọ, ọ gafeta nwaanyị na ọda ahụ si ya onye go na ya anụ ọgụ a na-agọghụ. Ị na-achọ onye go na ya aka ọnụ nsị ya na ma ọnụ ife jụrụ gị nya ọnụ ya imechiri kịta wee na ha achọ any slightest opportunity ihe eji wee kọwa ọnụ. Amụrụ m ife n'afọ a, ha enweghị love, ha enweghị joy. Ebe ịfụrụ m, ana m enwere onwe m obi aṅụrị ọntịrị mmadụ kpasuo m iwe, m kwuchapụkwa iwe ahụ na-ewe m aghasa nya die. Kedu ife m na-ewere iwe? Kedu ife m na-atakọdoro ife ụwa? Ee. Owu na ito na family ebe love ya, your parents, your father, your mother, enwe ọdụ full of love. Onwegodu agha na-anụ na extended family, ọwụla agha mkpụrụ obi. Ịma na onwe family ya wee pụta ọhụkọ ya na udo udo, mana at least nwanne ka ma nwanne a na-eshi ya love. Mana onwegodu ife ahụ enwe nwee family ya wee pụta, nwanne a na-anụ Armageddon fight ahụ. Ị na-afụ ya life na agha atụ n'ezinụlọ ahụ. Ụfọdụ ndị si na such families wee pụta, especially people who victim of this polygamy anyị na-ekwu maka ya. Ife nji wee na-ekwu okwu polygamy oge ọbụla, ndị wụ victim of this polygamy ya, ha na-awụ fighters from birth because they practically struggled for everything. Ya ife ahụ si from papa ha pụta, onye ọwụna na-anụ ọgụ a na-anụ ọgụ kele onye ya azụta ya. Ụfọdụ anụkata gwụrụ ma ọgwụ tinye. So mfu behavior some people, adamado perturbed because amado disturbed, because I know some of these people nwelu very, very, very rough upbringing. Some of these people, their childhood do very rough. Some of these people, they are passing through a lot of difficulties. And by the way, me, things adrogoduru m okay, I don't need to vent my anger on you. But these people, their life do so ugly, they want to see you. Ịghọtago? Yes, daalụ hinna adị ife. They want to see you ka e wuru a perfect reflection of that ugly situation ha na pass through. That is why mmadụ ya eji wee nọrọ fụ 01 cash, o buru moto gafee, ọ na-ewe iwe. Kedu ife ọ na-eweru gị iwe? Kedu ife ọ na-eweru gị iwe? O were ego jechiri security, security na-eso, werukwana ego nke o jechiri security. Is it a bad thing na ọgaranya chi security were aga? Ngwa na eburu na jesco, eburu na jesco, because na ọ bụ without security, that ransom ọ kwụrụ ọnguje kwụrụ ya. So a young guy tacha afụfụ, kpata ego, wee decide ya ntụ esi wee rie ego ya. How is it your business? Kedu ife na-afụ ụfụ? Kedu ife ị na-akauntụrụ onye nwere pride na onye nwere pride? Ngụnwa inweghị ego mana inwe pride. Kedu ka ọ ya adụzi na inwe ego enwe ebe inweghị ego nwee pride? Mpako juwu n'ime ọnụma na-esighị. Ịghọtago? Kedu ife na-afụ ụnụ? Mana nkwuchakwasị ngụ na my happiness wo ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu, ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu, ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu. They are group of angry birds, very angry. Their life do very rough. Ụfọdụ n'ime ha bụcha aka ọbala, ụfọdụ n'ime ha bụcha aka ọbala. Ozu niile a na-ebute, mmadụ niile ya wanụkata emisie, all this organ harvesting a na-eme, ọkwari mmadụ na-eme ya. Ụfọdụ n'ime ha egbugo more than four five people. Ọ nọrụzie etu a gbugbugbugbugbu a na-agụ ya. Any slightest something a na-ekwu okwu tenor rotation na Nnewi, ịchọbago ka ụzọ mmadụ 100 nwụsịsị ya, ịchọgo ka ndị Nnewi niile nwụsịsị ya ka nna ka ubiri. A na-ekwu okwu mata ya sị na ife a idikiri ya, mana ndị ya anwụ anwụ. A na-ekwu okwu Very Dark Man na ife a, ịchọbago ndị ya anwụ anwụ. Ndụ mmadụ adọrọzi ụka ife, ndụ mmadụ adọrọzi ụka ife. So therefore, nwụnwụ nwụnwụ nwụ, gbugbu gbugbu gbu, kuwo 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 kuwo. Ndị tụka ya anyị egbuli ọkụkọ, anyị aghọtawa n'ife a na-ekwu, because ụfọdụ n'ime anyị tolu na family ebe love, ịghọtago? Ee, love, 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 love ya na afụghụ, ịghọtago? Ya na afụghụ. Ee, the love do so much to the point that na my dad na-akpọkọla anyị niile jee ebe a na-ata ya, bata na ba emefe wee bata na be ebe a na-ata cow leg ma ọ cow tail ma ọ chicken agwọrọ agwọ. Anyị niile anọlụ nọfee okirikiri etu a. Even oge my mom na efu nkịta, my mom anọghị, ụmụ ya ndị nwaanyị anọfe ya okirikiri, anyị niile anọ a na-eri ife, ọwụrụ family squad. That is the kind of love ọhụ na ụmụnne ya ada enwe kịtịkịtịkịtị. But o nwere ife na-aza na you did not nya the little do onye ọbụla nọ na-enjoy ya. You need a fight, you don't need your sister or your brother to go down ka i wee win wo. Ịghọtago? Onye ọbụla nwere opportunity to grab that love as much as etu isi wee chọọ. So kedu ife m ma-eji ewelu mmadụ iwe? Anọ m etu a, my dad were ife na-emerụ ndị ilo. Onye si n'ilo nwee problem bata, asolverie problem nye. Kedu ka m mesi wee nọrụzie na-ewishi ka mmadụ nwee bad luck? I always want everybody know around me to succeed, ka onye ọ na-atụ successful. A sị na akụzuo ọnụ ilo na asị ama. So ọnwụ na ito from a family ebe a na-eshare love, ebe a afụ ka anya mmiri dị mmadụ n'anya. Abatara m ụlọ ebe a one day, one guy nwa na onye Ebonyi Steeti, ọ ndị Ebonyi Steeti, because ịbịa n'azụ banye ebe a, ndị anyị na ndị Ebonyi Steeti bi ebe a too much. Ọnya ka o ji eme mfe ife Ebonyi son ha na-ezuzugharị, ọ na-ewute m. Ịbata ebe a, ndị Ebonyi Steeti anyị na ha toro ebe a waja. Abakaliki quarters dị n'azụ be anyị ya. Ịgbago n'Ibanụ Estate, ndị Abakaliki bi ebe a waja, ụfọdụ n'ime ha anyị na ha toro eto. So anọ m etu a mgbe ahụ m batara, onye nwanụ buru this Toyota Lexus F Sports, Toyota Lexus F Sports, ụdị ha na-ele 30 something, 40 something million, burie bata amanya mfie tie. Ọsị m nọ nọzi Abuja. My dad ọ batara? Nsị mba na ọ batara. Hey, o wee kọwalụ m ife mmadụ chefugolo echefuo, makwa ife mmadụ chefugolo echefuo, makwa ife mmadụ chefugolo echefuo. Si ego na ife a, o wee sị na o nwere ụbọchị obeji akwa wee na-eje school with ọkpa. My dad wee fie wee jụọ ya kedu mba onye ọ dụkwa na-agụ na high school. So ọ dụ ka o je ha akwụkwọ that day. My dad wee fie wee jụọ ya kedu ife kpatara na ije ha akwụkwọ. O wee gwa ya nọ high school ka ọ na-eje, no need bicycle ka o wee na-eje akwụkwọ. Ọ tụkwasị na bicycle ya ka ọ bụrụ mebiri ọsọ. My dad wee sị ya bicycle o wee go one, o wee kwuo. My dad wee go ihe bicycle, o wee buru mgbamgba Lexus Jeep a na-ele how many million wee bata ebe a, wee wuru mmanya wee wetara m, wee sị m my dad bata nwunye ya mmanya ahụ, gwazie nọ nya wetara ya. So anọ m etu a, ndị mmadụ na-eme ha nwee problem, ha abịa a na-asolve ha problem. That is the kind of atmosphere m grow up. My mom enwe ka ife kpatara na mgbe my mom na-azụ afịa ji, mgbe my mom na-azụ afịa ji n'obere afịa na oluo, ndị mmadụ gụkọcha ji, ụfọdụ ejide ya ụgwọ, ụfọdụ onye jere gbanye ụgwọ agba. Ịghọtago? My dad na-agwa ka ife ị na-eji eme business na ndị mmadụ ya abịa na-ebusasị ife ahụ ị na-ele, because na my mom nwere obi na ọ ya anọkata fụwo ka ị na my mom ahụ emekwuo nke ndị nwunye ọga ọifa, ndị niile ya na ya na-awụwu ndị nwere ka o si wee dụ. Ịghọtago? My mom cannot stand to see tears ebe o si n'anya mmiri ga-apụta, ebe o si n'anya owolu last card dị na pocket enye gị. Ọsọsọ ọgọ ka ọ na-eme, sọsọ ọgọ ka ọ na-eme, sọsọ ọgọ ka ọ na-eme. As a matter of fact, ahụ ọrịa bara eji wee bupụ ya Lagos, ọ batara mgbe ahụ ebu ya jee na Oceanic Bank ka ọgụnụ dị n'ime machine pass mgbe ahụ. Ego a nke ugbu a wagbagota olu ebe a, withdraw ego niile dị na akaụntụ ya, were nke o ji nye tii n'ụlọ ụka, were nke ọzọ were eme ọgụ. O meghe one week, ebupụ ya ọzọ ibujezie mortuary. So kedu ife ị na-agwa m? Anọ m etu afọ a na-asolvụrụ people problem. Kedu ife m ma ejizi ewu isi? Mana ife na-ewute m bụ na ndị atala afụfụ were eze kpee ekwele wụ ha na-ewu isi ka mmadụ taa afụfụ. Ị nwere the taste ụdị afụfụ ahụ ịtala atahụ nya ọhọ fault m. Dangote mụtara nwa, ịghọtago? Atahụ m ụdị afụfụ ahụ, mmasị gị na m ụtara ya ka m ghara ije were ife ma ama. Atahụ m ụdị afụfụ ahụ anyị enwekahụ, mana at least Chineke mere anyị dụka anyị dụ. Mana atahụ m ụdị afọ a, but sad enough na ndị ji eze wee kpee ekwele wụ ha na-ewishikarị ka people taa afụ. You have a little taste of what you are wishing people. Are you not oni amosu, oni do wicked? Oge onwere ị na-ewichi ka people na-ata afụfụ, mana ịmụ ife ụfọdụ n'ime ụnụ tara afụfụ wee kpata ego. Why will you always want people to go and taste that bitter experience nwere? Ịghọtago? Onye ka m ji wee sị, to some extent I can nwee more love among the rich. Hapụ ife ha na-ekwu. A rich man ya like ka ị nwee ego ka ị ghara ịbịa na-enye nsogbu. A rich man ya like ka ị nwee ego ka ị ghara ịbịa na-enye nsogbu. Ịghọtago? Ụbọchị ahụ m ji eme Soma Best Autos interview, ifuru dị Soma Best na-aṅụ, he ifuru dị Soma Best na-aṅụ, he ifuru dị ihe ọ na-aṅụ. If na true I dey talk. Make I see everything good. Ịfụrụ ka ọ na-ewishi onwe worst, mana ndị ịfụrụ tara afụfụ, tara afụfụ, kpewe ekwele, kpegide ekwele, kpegide ekwele, wee manage si from the lowest zero wee gbagota to two. Ụfọdụ n'ime ha, wickedness, everything destroy. Ịya anwụ, ịya anwụ, ịya ata afụfụ, ịya eme nke a, ana Nnewi ya etiwu nke a, ya etiwu, always na proclaiming evil. Even onye mere m ife ọjọọ, I cannot still stand to wish that person evil. That is to show you onye ka m ji wee sị environment a big role will help to play a bad or worst role n'ebe life unu. Yes, it will help to play either a good or the worst effect in your life. So ụfọdụ n'ime unu nwere a very horrible childhood. Unu dị so horrible, but it is time for you to come out from that shadow. Embrace love, embrace love. O nwere the kind of peace ihe enwe na ọnwụ na inwe love. Ife na-esigodoro gị ike, o nwere the kind of peace ihe enwe na ọnwụ na n'inwe love n'ime gị. Ha ma enwere mmadụ ntaji anya, ha ma enwere mmadụ ntaji anya. Ịghọtago? Ogodo na among my friends na ọmụ nwee the least moto, adadom afụ nke m, nke fa ka m na-afụ na-enwere ha aṅụrị. Ịghọtago? Nke fa ka m na-afụ na-enwere ha aṅụrị. So kedu ife mmadụ ya eji wee sị gị na o nwere ife dị otu a ị na-asị ya na inweghị onye na inweghị ọwụ na onye ahụ anyị enwe n'ihe na ọ bụrụ na iwe ezigbo mmadụ? Ịghọta ife na gwa mmadụ sị gị, nna, hei, nna, ezugo egokwuru m moto. Esi ọ dị egwu, ọ na moto etugbuo n'onwe gị, onwe moto igolu. Kedu ife iyi eji asị onye ahụ na onwe moto igolu na ọnwụ na ịgbọghọ wicked, na ọnwụ na ịgbọghọ wicked? Ịghọtago? Na ọnwụ na ịgbahọ wicked. Ịghọtara ife nna gwa? Na ọnwụ na ịgbahọ wicked. Efu example of ife a na-ekwu, Udekinsiri Ekene. Ịghọtago? Ndị na-eri amoosu, ndị na-atawa ishi, ha enweghị love n'ime ha. Ụfọdụ n'ime ha, their childhood do very horrible. Somebody like Udekinsiri Ekene, their childhood do very horrible. But must you continue to dwell in the past? Why can't you embrace the future? Why can't you embrace the future? Now you know why aka ya ada egbu mmadụ be anyị, aka ya ada atụ mmadụ be anyị, aka ya ada agwụ nsi be anyị, aka ya ada ewu isi mmadụ, aka ya ada apụrụ na oyi bi bụ outside Nigeria. Ụdị anyị bigoro, mana a na-anọrọ etu a planụọ evil, execute evil, sọsọ ka iwee daa na business, ka e wee mụba gị amụ. Nya ife anyị ada achọ ọwụ ife anyị emeghu ka ị daa na business, ka e wee mụwa gị amụ. Nnọkọta na m ajụ nda, somebody test go failure before you know the taste of failure. Why ji ya eji ewu isi another person? O nwere one guy mma igwe na o nwere ndị enweghị ike afford nwu one square meal na ede. Ọsịghị na asị, the reason o ji sịghị na asịghị na ịbịa be ha na nni na-aghafusi aghafusi, ịbịa be ha nni na-aghafusi aghafusi. Ọ sịghị, ezugo, is it possible that na some people enweghị ike ịfụdụ ma ọwụ Indomie ha riri? Nsị ya na ịghọta ife a na-akọ, sị ya na ịghọta ife a na-akọ, sie ofu cooler nni kịta bupụta ya n'ilo, ka ịfụ na ma onye yi akwa ọfụma aga ya amata ya ka narụghị nri ahụ. Such kind of person kere ebe ọ ya enwe mind asịghị, "It shall never be well with you, evil shall befall you, you will suffer." Ọmụ ife suffering, ọmụ ife suffering, ọmụ ife suffering. So ka anyị nyere onwe anyị aka asị ndị Igbo, amụsụ na bitterness nalụ n'ebe ụmụ okorobịa nọ, ebe ụmụ okorobịa nọ nya ka igbu mmadụ ahụ adụ ha ka ife makwa mmụnwa igbu ọkụkọ ọ na-adụ ka gụnụ, mmụnwa igbu ọkụkọ ọ na-adụ ka gụnụ. Ụfọdụ n'ime ha ahụ ndị na-eme ha nọrọ fụ ebe papa ha na mama ha na-ewish people evil, na-abụsọ ndị mmadụ ọnụ, na-achọsọ ndị ya ata afọ, na-achọsọ evil, a na-agbadi isi izu a anọghị m fụ ụdị ife ahụ. Ọ maka eke ọma nne m, eke ọma nne m, oge ọwụ na mgbamgba Baịbụl ya. Ọdọ na etu o si etu asapa eye debe, o si etu asapa eye debe ọsọ. Complain ka ọ ya ada anụ onwe nke ọ ya asolve, ọsolve onwe nke ọ ya asolve. Ọdọnọba gị ana gbawa gị ume, enyebe gị okwu nkasi obi, wụtaba verses from Bible were ewe kasiwe gị obi. Ịghọta gị? Ọ kasịcha gị obi, jewekwa. Ọwụzi nna m Marshal nwere n'obi. Marshal nwere obi dịka obi nwata. Marshal nwere obi dịka obi nwata. Obi my dad dịka obi nwata. Ịghọtago? Obi nwata, ị mara obi nwata nwa obere ife ewutewe. Ịghọtago? If you grow up in that kind of family, if na all this bitterness gonna mmadụ ya adị ekwu about something. Look at the way people are taking the matter of VDM. Ụfọdụ n'ime ha, they can even threaten you. Ha, you for what? VDM ọwụ papa yo, ọwụ mama yo? He is just a figure elikele ewolo fan ye. You can argue constructively, no, VDM nkwo n'ife dị otu a, nekwo n'ife ọ na-achọ ka ọ achieve. Onye ahụ asịghị no na approach ozi ya ga adịghị mma, esi ya no, mana na ene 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 n'okwo n'ife dị otu a. Ọwụlụ a friendly discussion and disagreement, constructive criticism. Nke awụ anyị ekwugha na ibe na-ekwugha. Ọ na onye go na ya na-eme argument maka something, ọ chọbago ka o gbuo, o wichiwego ọnwụ, ọ gwago na ọ chọzi ịfụgo na Nnewi na ịnwe anwa abịa n'Ọka na ọ ya emeghu nke a, na ọ ya esendere gị ndị dị otu a, na ọ ya emefa ụdị mmadụ ahụ. Ịcrosszie path ya in a rough way, ogbuo ozugbo. A lot of ụmụazị ya na-afụ dụcha na 15 16 years bụcha aka ọbara. It is not joke. Ụfọdụ n'ime ha, ọbara asachigo ha anya. M na-afụ the bitterness and anger ụfọdụ n'ime ha na-ezu. Ana m afụ ndị na-ebi ajọ ndụ, ọbara sachigoro anya, enwezi conscience. Sọsọ ife ye provocation ha ya eji gbu mmadụ ka ha na-achọ. Ife ọ na-achọ bụ ife ya ahụ ome ka ọ gbuo mmadụ ozugbo. Ha na-ekwu iche na-asị ị na-ata amoosu. Kedu ife ị na-atara amoosu? Ọmụmụ merụghị ife ị na-arịa, ọghọmmụ merụghị ife ị na-arịa, ọghọmmụ merụghị ife ahụ ị na-arịa. Ịghọtago? Ọghọmmụ merụghị ife ị na-arịa. Na-eji owizaza ka a na-ekwu na nwanne ya ka a na-eti video ebe nwanne ya nwaanyị na-ekwu na Jowizaza to broke, na just na-ebi fake life, na ha ji bank 40 billion. Of course Jessica apụtago, so we can talk now. Ọkwọ ka ndị ji papa ya wee marụ na ego adọrọ, mana ụmụ okorobịa ka na-agba mbọ ka ha survive, ka ha succeed, adụgo happy ozugbo. Ee, obukọrọ moto na-anyagharị moto, na-alụ ụlọ, na-eturogharị ego around. Why not broke? He celebrate wana nwere ife na-afụ ha ụfụ. Now that life ị na-ebi, ife na-agụ ha ahụ. Ịghọtago? Ee, nna nyere ugo Ernest okwu a na-ekwu ya abanụghị isinu. I thought this guy is a Zion member. Ọ ya abanụghị isinu maka ife na-enye gị uwe raw gospel, ozi ọma na-ezighị ife a nya ọsọ. Ndị amụma dịka Evangelist Ebuka Obi, ha na-akpọ ududo okwu n'ọnụ ya, and onye ka people eji like ha. Ụfọdụ eji like ha maka Gen Z generation anyị ada like ebe a na-etiwakọ iwo nsogbu. Ha na like ebe ya wepụta ị na-eteru ha okwu mmanụ, na-eteru ha okwu mmanụ, na-eteru ha okwu mmanụ. Ya anyị mana na nna na ịnụ ọgwụ nwụọ, na ịnụ ọgwụ nwụọ, ṅụọ n'ọgwụ ma mụ ma ya sị na ịnụ ọgwụ nwụọ ọgwụ ya wee ṅụọ ka ife na-eme ụdị mma ọtụ ụtụtụ slippers ma ụwa akpụkpọ bụ hero werie nya oge ọ nọrụ gị ofu n'isi hụ mmadụ ya gwa ahụ ṅụọ ọgwụ. Anyị enyekwa gị ọgwụ ya wee ṅụọ ka ife na-eme ụdị mma. A na-ayọkwa ha ya ọgwụ ṅụọ ya ọtụtụrụ nya mgbe mụ tie gị ofu mbụ aka ya etu a, ịfụ ka ọ darụ ka onye ya, ịfụ ka ọ dara ka onye apịa 2 by 2 n'azụ họ. Mmadụ ya gwa ume gị ọnụ ṅụọ ọgwụ ozugbo. So ụdị ozi ọma ahụ a na-agbawa mmadụ ọnụ enye ọnya ka m na-enye gị ife ya like ya, because ife a m na-ekwu na-adaghị gbaa n'isi. Ọ dụ ka ya sị na mụ na ahụ na-ekwu na ọgụ ka m na-agwa. Ọ na-ewu ewu, ịghọtago? Ọ na-ewu ewu ifu ebe ha na-ecelebrate ee na Jowizaza. So ụdị ife a ka ha chọrọ ee na EFCC arrest cash. Ee, kedu ife ọ na-alụ? Kedu ife ọ na-alụ n'ogugo ndị mmadụ wayo oburu ji gadị na-akpagharị okpoko polisi ebe niile? So ụdị ife ahụ, ife ya ada atọ young boy ụtọ, young boy na ndụ, ụdị ife a ya ada atọ ya ụtọ ka misfortune dakwasa nwoke ibe ya, nya na-atọ ya ụtọ. Esi na ife a abụla amosu, esi na ife ahụ amosu ka ọnwụ na ife ndọrọ ha yesterday, na ife ndọrọ ha yesterday. Adọrọ ha nwa obere yesterday o, just egosi ngo security house gosigo. Quarters ebe ụmụnne m ndị nwaanyị nọ. Ị na-ebe, ị na-ebe kwa anya mmiri, na-ebe, ị na-ebe ụrịa, ị na-ebe ụrịa. Daalụghị nne NCV Mora. It was a strategic statement. Nwanne m nwaanyị mere that statement ka ndị ntọ wee filuo na ego adịghọ wuo. Ọ pụwụrụ nọ Jowizaza ka ha na-ene anya. Jowizaza ọka papa enwe ego? Jowizaza ọka Jesco na onwe ya enwe ego? The answer is no. Mana ha enwewe na-aṅụrị. Hey, no wonder ha fụghị etu a na-ewechasị ya ahụ ike. Sọsọ ife ha ya ada achọ ọwụ akụkọ ọjọọ ka ha ya ada achọ ka ha nụ n'isi iwu. Onweghị any other thing, akụkọ ọjọọ. Ọchịkọrọ polisi na-akpagharị onye ahụ ịfụrụ echiri polisi 5, onye ahụ ịfụrụ kpata ego echi 15 na-agụ ọwụ na igoro moto 20 million, onye ahụ ịfụrụ fu ego onye ego nke 100. Ọwụ na ife ha na-asaghị ilu unu, ha asaghị vanity upon vanity. After all, nọ na one room ka ya ada ala ahụ, mana flat ebe obi na city, three rooms ka obi na. Flat ebe obi na city, three rooms ka obi na. He unu a niile dị ebe a, how many rooms dị there? Five rooms. How many rooms away from flat? Ụfọdụ bi three bedroom or two bedroom ka unu ji enu na ana ji wee karị flat ahụ ibi na. Mana o jesi ichu unu, onye jesi chọrọ one room and parlour, ya na ụmụ ya ya nọ na. Ọ chọkwa ijechi unu, o jechọọ three rooms and parlour. Mana ofu onye nọ n'ụlọ ọ na-asị ee na n'ọkwa one room ka ihe eketa na. Jealousy and anya ukwu, evil people. A life ha na-edeserve nya life ahụ ife na-agụ ha, but because they could not afford that life, ha na-ewishisi na onye afford that life descend to their level. Agwara m ndị ji maka ife people ya ekwu, inwe ego gị, ihe rie ego gị etu isi wee chọọ ngụ na-ata onwe gị afụfụ ọha maka ezu ugo. Ifuru mụnwa wee ezu ugo njidego Rolls taa, ọgụọ m eje ngo Rolls Phantom na-agba ya n'ala. Ịchọọ na-akụ isi n'ala, problem come, problem go. And onwe problem dakwasara m, ịchọọ ka i were ewe mmụọ m. Ọ bụrụ today ka m nke tabara ụda ife a. As a matter of fact, anyị agbenigwe catapult, anyị agbenigwe catapult. Ọ bụrụ na ife gụrụ m moto a na-ele 600 million wee jide ego mma ego ya egokwasakwa ya nke a na-ere 1 billion n'elu iwere m because of ife ndị mmadụ ya ekwu, ikposa ego ya eji wee gokọrọ moto ya agba were machine ka ndị mmadụ ghara ịsị ka gụnụ, ka ndị mmadụ ghara ịsị ka gụnụ. Ndị ahụ disguise ziri onwe ha ndị nta obuo ha, ndị nta obuo ha, ndị nta obukwara ha. So i were because of evil people nọ around you, it is ị na-edeny onwe life of comfort. Ị tara afụfụ ya. You have suffered so much to achieve that level of comfort. Why can't you enjoy it? Ụwa ya wee echi niile mmadụ na-akpọ ụlọ ikekwe onye teta. Ifeanyị Ụba nwụrụ at the age of 50 something. Ọ dream ye ka ọwụ no. O nwere a lot of plans. Ifeanyị Ụba nwere a lot of plans. O nwegasịrị ọ plan go for ọ plan go life ya no ya nọrụ 90, 100, 100 and something years. Ọnwụgbuo ya at the age of 50 something years. Ọkwụ ndụ a ya awụ echi niile ofe ife mee asịra mmadụ ana nwa nke ahụ mma ebichatakwa ebichata ewere m maka ekwensu wu Emeka, onye ekwensu wu John mebi ya ọfụma. They no born you. Nne amụboghu ihe emenwue ị ga-emenwue because ngụ nwa wee okeke ahụ nji maka ya ata afụfụ enyeghị imi na eke ihe esi wee kpọ anwụrụ isi etu a were aka nwara anwụrụ isi etu a kpọ ihe n'imi ga-ekpo na-enye gị imi ịya akpọ anwụrụ na-enye gị imi. Obi ọjọọ ka ị nwere, and obi ọjọọ ahụ ị nwere, ọhọ mmadụ wụ problem gụ, ọhọ mmadụ wụ predicament gụ, ọhọ mmadụ wụ predicament gụ. Ịghọtago? Ọhọ mmadụ wụ predicament gụ. I showed my sister's quarters. Ọ na-afụgo uno papa, uno papa. Okay, let us assume that n'uno papa gụ alụtarụ nke ahụ before isi n'uno papa gị. Ihe emekigodo chọ na nna gị lụtagodoro nke ahụ na nsigodo oke ka m hapụzi onwe m kpọta papa ndebe papa gị na papa gị ya akụgodo papa ma ha eji aka eji ọkpa before you now come to me. Ịghọtago? Ịghọtago? Anyị ukwu a na-eghu, ị na-ebe, ị na-etipụsị isi ife ụmụ okorobịa na ụmụ agbọghọ. Ụnụ a na-eri onwe ụnụ amoosu, ụnụ a na-eri onwe ụnụ amoosu. Ife ụfọdụ n'ime ha na-ewu isi onwe nke sịrị m na ọfụrụ m ka m na-abụ ọkada. Ifu mentality ha. N'ọfụrụ nka m na-abụ ọkada side mmadụ free station, n'ọfụ nka m na-arịgoro enu ọkada ka ọka nligoji enu ọkada. Ifuru ife o ji eme iwuru moto gakata, wuru machine gaa ịnọkata mmanụ ma pakigodo moto ka ị mmanụ ndị ya ajụghị ese moto ya ahọpụwo niile gị. Mmadụ bịa na inbox m sị m, "Ezugo, mgbe ya ha agbanye n'isi Mercedes fuel n'ọnya kpata na ịhazi anya nka ama niile ne." Ifuru ya, ifuru ụdị ife ha na-echere ugwu, ifuru ụdị ife ha na-echere ugwu. They want you to be suffering the way they are suffering. Ha chọrọ ka ị na-eri ụwa gị n'anya, so ha fụzie ya ebe ị na-enwe aṅụrị ka ị sikwa ata afụfụ, ha amaghị wuo. Ka ị sikwa ata afụfụ, ha amaghị wuo. Ụfọdụ n'ime ha na-anọkwa ebe a ama m ụzọ n'ọnụ ụtụtụ around ebe 4-5, nyarụ moto jebe Nga Ọkpala. Ife mụ na ife fụrụ na Nga Ọkpala, ụsọsọ Chukwu onye ya amụ ife mụ na ife fugoro n'obodo ahụ, ife mụ na ife fugoro n'obodo ahụ, ife mụ na ife fugoro n'obodo ahụ from 2 years ago plus to 3 years, mgbe m gbadara ebe ahụ in search of land, mgbe m gbadara ebe ahụ, Highlander m wee ebe ahụ ka m tikasịchara ya. Highlander m wee ebe ahụ ka m tikasịchara ya. A na-etigharị, na-etigharị, na-etipụsị isi, na-etipụsị isi, na-achụ ego kitikitikiti to give yourself a good life. Inyekwa yourself that good life, ọ na-ewe ofu okpo n'ofu ebe, ọ na-ewe iwe kerie ife ọ na-ewere gị iwe. O nwere onye merugwu oge ọbụla ị na-achọsi ife ndị mmadụ na-alụ? O nwere onye ihe ejelu nga na-ejide ihe? Let us agree now na o nwere ife nne ihe ejelu m nga. Kedu ife ị na oge ọ na ife onye bụ moto a na-ele ego onye? Kedu ife ọ na-alụ iwu? Kedu ife ngụnwa na-alụ? Kedu ife ngụnwa na-alụ? Ịghọtago? Enwere ndị na-ezu ohi enweghị ego, nwee ndị na-atọ ntọ enweghị ego, nwee ndị na-egbu mmadụ enweghị ego, nwee ndị na-egbu mmadụ nwere ego, nwee onye na-atọ ntọ nwere ego, nwee onye na-ezu ohi nwere ego. Etu ọka ka ọ dụ ndị na-eme business. Ịghọtago? So nwee ndị na-egwu wayo, still ha enweghị ego. Nweta ego ahụ, orifusia ya, onye ji eme ife nwere isi. Kedu ife ị na-achọlụ ife mmadụ na-alụ? Kedu ife ị na-achọ na ọwụ na obi gị dị ọcha, na ọwụ na obi gị dị ọcha? Ife m na-enye gị, ife awụ sermon 101. Ịghọtago? Amụsụ, ị na-eri amụsụ. Your papa house, your papa house, kelu nke papa gị lụrụ. The moment ị jụrụ onwe this question, ị marụ. The moment ị jụrụ onwe this question, ị marụ. Yeah. The moment ị jụrụ onwe this question, your brain anata, yes, this place ube nna m ka ọwụ. Ana m efe gị okwu na obe nna m ka ọwụ. Ife ọwụ na ọsọkwa mmume ebe a, obe nna m ka ọwụ. Ịghọtago? Obe nna m ka ọwụ. My happiness, oh, at least na kịta I can say that na my dad bata be ọfụ na be mara mma, na-emegharị anya, na-enwere obi aṅụrị, ndo very happy na be ya maka yes, he did well. O mere ọfụma. O nwere ife my dad ya afụ ebe a kịta, ọ wụrụ ife ọfụ, because na nwoke mere ọfụma, gbasie ike, nwoke gbara zamzam. So na nke ọwụ na imere owole ka ị were supplement zieri nke o mere, in fact ka ị wee sie daalụ dike na ịgbanịrị. Ịghọtago? So I'm not surprised. Ịghọtara? Kedu ife dị ife ahụ dị highly impossible? Ife m ji ekwu ife ahụ, because of the level of bitterness dị among our youth, it is too much, and that is why gona mmadụ ya eji ekwu about something, before you know it, o move ozugbo ba personal. Kedu ife na-ewe? You don't know me before, I don't know you, I am not from your family. Mụ na gị enwe ha ofu a na obi ya da azụ nwaanyị onwere business mụ na gị na-eme, nothing, nothing. It is just my opinion. Ifukwu n'ebe ụfọdụ n'ime ha na-ebu ihu na tone rotation a na-ekwu na Nnewi ọfụ, osi etu a na-eneghi, osi etu a na-eneghi. Kedu ife ị na-enelu m? Eji m skurutu nwu na ọwụrụkwa ije ụwa, eji m skurutu nwu n'aka, osi etu ọ na-eneghi, na-anọghị anya na-emeghe. Kedu ife ị na-enelu m anya? Ị ga-akụnụ m ihe? Ị ga-akụnụ m ihe? Ịchọ ịkụ mmadụ ife, jee fuo eche hom echezọ na kụọ ya ife. Mayor, jee kụọ ife na ọnya onye na-eje local government. Ọ bịa jechasịcha na ya na 29th. Eche ịta amoosu na iwe onwe gị amoosu, iyi anọkwa ome ego n'anya nye, iyi anọ ome ego n'anya vum ka ọ ya emego n'anya. After 29th, chie fogu n'anya ozugbo. Ọka dị ụfọdụ kịta na na-alụ nlọ, anọ na nlọ ya na-eme ife. After 29th, ome vum n'anya. The reality have done on you because you are not even saying nations na aya eje from a place of love. You are bittered and ife na-enweghị iwe mahụ onye ọwụ na nwunye iwe enweghị onye ọwụ na nwunye enemy, onye ọwụ na nwụ target. Everybody must go down ka i wee nọrọ amosu. And that is why ị ga-eji fụ m nwa ana m anọzi more of ịnọ n'onwe m. Ị ka wụrụ somebody ka do excited with making friends. Oge mmerụ friends, oge my mom na ya, oge ahụ ịpụta ebe a, mmadụ eju, ndị mmadụ a na-achọta m. Oge ahụ my dad a na-achụsịzịrị ụfọdụ na onye oge ọnwụ na ndị mmadụ a na-achọ. Oge mmerụ friend agago ọzi. Kịta m chọrọ ime friend mụ eme m friend ndị mma amụta ife n'aka ha, ndị mma amụta ife n'aka ha, ndị mma na nna amụta ife n'aka ha. Ee, ka ị nwezie friends ndị your peers, your group, ka ụnụ nọrọ nwanne. A lot of them nwere evil ha bụ n'obi na-amụ amụ na-achịchapụ eze ọfụ ebe iyi ekute ọnwa ọpịnyụọla mpụ ahụ. Obi adọ pepụrụ mma ọnya ife na-atụ m ụjọ. So you reduce your circle because if ifla na-exhibit na Facebook, the real in real life esighị etu anya ụfọdụ poison mma ọ n'ọkpụ na eze anyị ya ka o mere nwatakịrị ya na ha nọ na school n'oko ọkwọ nya akado buoyant o because na at least nwanne nwoke nwere ego na-enye ya ego. Ndị nke eni adụrụ oke ọnya onye na-eji ego na-asustain ha, na-agba ha ma mbibi, na-akụkwa ha na lọji. Ịgbarụzie ya mbibi because na ịgbaje ya mbibi 5000, o wee fie ụgwọ ahụ n'ihu enyi gị nwaanyị. Ọdụ ga enough na ịsaịnụ ga nọ ya nwụ. Ekwensu wee ji jeru overtime, o wee wụrụ na the other two people na-ewekwara the guy iwe. Ha ịtọ wee teamuo up, mana ha amaghị na ofu n'ime ha na oge the guy ije weta ife ahụ, ha wee si school o wee bịa Nnewi n'ọkpụrụ eze a wee bịa tiri the guy ife ahụ na mmanya. Mana two amahụ na ife ahụ egbu the guy egbu na ọsọsọ nyanwa, mana ife ahụ egbu the guy egbu. Ife ọ gwara ha awụ na ife a ya disfigure for some time. Ha kweta maka ụfọdụ n'ime unu na-eshi a common enemy, ụfọdụ n'ime unu na-eshi a common enemy because na onye ebelieve n'ife unu believe, na onye ebelieve n'ife unu believe, unu eteamuzie up against onye ahụ. Emeghozi na ebumnobi gị dị iche na ebumnobi ndị enyi ichekwa na ofu anụ ka unu na-achụ. Ọkwa etu a ka esi wee kolu mmadụ ibu eni na guys na enye ya ife a. Young boys o kịrịkịrị, ụmụazị elubodo ahụ one 20 20 something years wee si school wee bịa tiri that guy ife ahụ na mmanya. That guy wee nwụọ. Kedu ife lapụtadoro ya ọkwọ? Because na ọ gwatara ya enyi nwaanyị, mmechazie o break up with that girl. That girl wee bịa subọ ya, that girl wee subọ ya, ha wee gbafuo. Ịghọtago? So if the kind of bitterness dị ndị mmadụ n'ime, so when I see them exhibiting this anger na social media, adama adụ surprise. Nsị na nna adụ surprise ịma na mụnwa wezugo na atụ ụga. Adama adụ surprise na mfụ ha ka ha na-adụ unnecessary bitter and angered n'ebe onwe onye kpasuru ha iwe. Mụ na ya na-ekwu maka something, ịbawana ịchọba na onye iyi egbu. Ee, mụ na ya ka na-ekwukwo maka something o na-akpa ka egwuregwu ịchọba na onye iyi egbu o n'akụkọ nkịtị mụ na ya na-akọ. Ee, n'akụkọ nkịtị mụ na ya na-akọ ka iwe wewe na-arụghị ewewe. Kedu ife na-eweghị? O nwere ife mmerụ eji ngwa ụgwọ njidegodo gị ụgwọ ọnwụ mmadụ nwụọ ewe nkwụọ gị ya. You got that kind of thing. Ee, so ife nji ekwu ewu ka i wee du ka ya afọ marụ na number one agwụgo ngụ ife aso n'ife nji wee du against polygamy. Polygamy na-eme ụmụazị wu product of polygamy nwere ụdị unnecessary aggressive ha na-adụ. Ha na-ebelieve that without aggressiveness they cannot get anything. Ụfọdụ n'ime ha. Nya ha na life ha is all about hustle, because they practically hustle for attention, they hustle for everything. Ụmụazị na-awụ product of that polygamy, ịtachakwa afụfụ ya pụta, ịchọkwa ka inyekwa ụmụ the same fate. A na-agwazi ihe, na-achọ onye ihe egbu, na-achọ onye ya anwụ, na-achọ onye ya ata afụ. Ịghọtago? So there is a version of me they want to see. They want to see a version of Ezeugo na-ebigheri aka, na-ata afụfụ, oti mkpu. Kedu onye ahụ na-eti mkpu? Ọgaranya na-eti mkpu. Ọgaranya nwere ọga. Every ọga nwere ọga. Ewụrụ ọga mana inwe ha ọga, amamife mma akpọ gị akpọ. Ọga ọwụna nwere ọga, ọga ọwụna nwere onye ọ na-akpọ ọga, and that is circle of life. Onye ka m ji wee sịgo, there is a reason why the rich will continue to get richer. Look at the poor man, because vindictiveness gụ na onye ahụ megara ya nwobere ife, pride. Mana ife ọgaranya chọrọ inweta ife, o debe pride na ana. Ọgaranya ya apụta, sọsọ ọgaranya ka ị ya afụ ya apụta na Facebook, pụta n'ihu akwụkwọ, openly na-agwaghị no all everything onwe n'ụwa atụ onye osikike na ife obere onye merie ọwụ ka ọwụ ugwue na ala. Ịya afụ ọgaranya ọ pụta na Facebook, pụta openly na public, wụọ microphone, sịghị na onye awụọ ge na onye a mere ife ọwụ tata. Mana osikike na ife obere onye merie, ọ sịghị na echi inye ya ife, inye ya na camera, onweghị owu. Mana ichi inye ya inye ya announce ya. But ọgaranya eki ahụ, oke ahụ, he will even announce na inyere ya that thing. Mana obere onye chọrọ ka inye ihe n'azụ ka ugwu ya dụkwara ya. Ugwugụnụ, ugwugụnụ, jee nọrọ na CNN announce ya, nye nya enidiri nya, nye nya. I will thank you very much. In fact, inye nya sef, you don't even need to announce it. Mụnwa ya eji aka m announce ya, unless na igba ama announce na. What is there? You have to be grateful, you have to appreciate. Onweghị any good deed do in vain. Ọsọ obere onye ya ada achọ unnecessary pride. O nyere m ife, jegwa onye ọzọ nwayọ eji wee nye nya n'ihu onye ọzọ, nwayọ eji wee nye nya n'ihu onye ọzọ. Mana ife ọgaranya, ọ chọghị ịma gratitude, living life of gratitude. Ebe ọ na-anọkọ ya, ọ na-agwa nna anọkwa onye a mere ife dị otu a, nna anọkwa onye a mere ife dị otu a, nna anọkwa onye a mere ife dị otu a. It will not take anything away from him. He will believe, "I will not lose anything." Ọ na-ekwu ya. Obere onye a na-enwe unnecessary pride na obi ọjọọ na obi ụfụ. Ee, onye chama ife ojekọ, "Don't give me before the camera." Iburu camera nwaanyị eje buru camera na ọ na CNN nye nya na mma narụ gị esi thank you. Nọkọta ego atụ m mkpa, akpọ ngwụkwa na nnidiri ego, nọrụ na CNN nye nya na mma anarụ gị si thank you. O jide ome media, nwanne m, I greet you. Jee na Aljazeera, nọọ na Aljazeera ebe ị na-ekwu okwu sị ee na ezugo na 100,000 ahụ ịyọrọ m, sendizie m account number ka nye gị ozugbo ozugbo, ka mma gbalụgụ transfer account number. Nọrọ na Aljazeera ahụ sendị m ego ahụ, sị ngụ thank you n'obi ọcha, happily. I don't need to hide it na m nyere m ego. Why mmeji hide na imere m favor? People should know na imere m favor so that they can even help me to thank you. Ọsọ obere onye ya ada eso ichi inye ya ego, nye ihe n'azụ, ingratitude. Inye ya n'ihu ndị mmadụ maọbụ inyecha ya ife, kwuo na inyere ife, owewe ya iwe, nwaanyị onye ji nye m ife, jere akọ na onye m ife. And so what? Onye ọ bụghị ife ọ tụrụ ọtụkporo gị ụga. Onye nye 50,000 pụta na iro kwuo na onye 50,000 ọ tụrụ ụga. Onye ozi dị 50,000 ọ na ịnidi inye, chigakwa ya back. Na a na-enwegharị unnecessary obi ọjọọ enweghị isi. Kedu ife iyi eji ezo ezo ka a ghara inye gị? Ọgaranya onye ya eji ọ na-eje na-agwa ndị mmadụ, nna na onye anyị kwuru ife, nna na onye anyị kwuru ife, nna na onye anyị kwuru ife. Very grateful people. That is why you see most of them, they keep making more money. Ọgaranya ha emifere ịkpọ mmadụ ọga. Ha pụtara, ha na-asụ ọga azọ ọga, ọsịghị mba n'ọngwụ ụwa ọga, mba n'ọngwụ ụwa ọga ọga. Ịkpọ mmadụ ọga ha ya adụ ha ka ife. Mana ngụnwa obere onye, ịkwanyere mmadụ ugwu na ada ụka gono inwe pride nwee. Some of you, iwepụ pride ị nwere, ịkpata ego. I'm telling you, remove pride from your life kịta ka ifu ego anya ọcha. Iweru pride kuchisicha onwe gị ebe niile, sisi nwe ho, shishi nwe ho. What you cannot do for yourself, another person meru gị, you will not be grateful. Ị na-ezokwushi nwayọ ya ejinye nya dobike nyekwana m ego ebe ndị mmadụ. Ị na-apụ ala, ee, nọrọ na nkwọtara ya nga onye nya nọrọ na. Welu microphone ligoro n'elu tower, central tower na roundabout, nọrọ ebe a sị, "Ezeugo, bịazie were 100,000 na n'obi ọcha ka mma abịa nara ya." Kenesie gị ike ebe a, gba ndị mmadụ dum kene gị, udo ọkpa na. That is life. Life goes on, life goes on. Una na-atụ onwe ụnụ afụfụ na-eme life dị very easy, ọ na-adịrị very difficult. Ịghọtago ha? Ojide omedala, life dị very easy, ị na-eme ọdụrụ difficult. Ị na-atụ onwe gị afụ, na-eri onwe gị igbu oge ọ na ya dụ happy. Ị na-atakasị onwe gị, obi a na-afụghị onweghị onye mere gị onwe ife ahụ ị na-asọfa. Many people na-asọfe were amụ moto nke ha etakido nke gị n'obi, ọ na-atọ gị. Ifu dị mkpa ibe gị ebe ọ na-eme ife dị mma, obi a na-ewe gị. O buru ji ga adị gbafee, ọ na-ewe gị. Keshi chi police asụsụ ọ ya achịzi police. Ọ ọgaranya ka ọwụ, ọ ọgaranya ka ọwụ. Onye jichi police wee gaa ọsa ya ji police aga ịfụ dọla n'aka nwa ote nkwụ. Ụfọdụ n'ime ha debe mgbe ejidere ya, ee, na n'osi from a poor family. Onye gbarụghụ? Onye gbarụghụ? Onye gbarụghụ n'osi from a poor family? Ee, onye gbarụghụ n'osi from a poor family? Ị marụri unu, ị marụri unu. Ime onye nna ewu, ee, ime onye nna ewu. Ịghọtago? O si finish ya. They always want to place you in that ugly situation etu ha nọ na ya. They always want to see you in a low ebe fa nọ. That is their wish and prayer for you. Mmadụ na-egosigodo ha ji ga adịgbafesi n'okwu ezugono na moto ọ dị egwu ezugogono nya onweghị mgbe o yi eji wee tụgharị anya na ọ yara ya afọwụ n'ime moto ahụ o jide ome. Ma n'eziokwu na kpanụ nkata with a lot of youth be anyị go na na-akọ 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 obi ọjọọ. Oge ọnwụ na ka ọ ya eji achị ife ọ ya eji wee kpọọ mmadụ asị, maka ife mmadụ ya eme m ya enwe m iwe ewute na ife mahụ. A lot of all those things, ụmụ ife niile ahụ dị ife mmadụ ya eji wee do serious about this life. Ịghọtago? And that is why you keep your circle small, because ije were aka gị ije kpọrọ egwu na ọgịrịga etu efuru ha si exhibit bitterness ya na Facebook, etu a ka ha si eme in real life. Very, very angry people, very angry people, yeah. Kedu ife na-enweghị iwe na mụ gosiri kwọtasị ụmụnne m be m, be nna m, be nna m na ebe a ka ube Marshal. This is still Marshal's house. Ọzọkwa mụ lụzie gold house ebe a ka wuno Marshal. Kedu ife na-ewute gị na mụ gosiri ya? Oo, ife iru na mama ego na na-ere ofe akpa simenti na afịa, ka ọ na ife iru na mama ego na na-ere ele block, ma ọ bụ nji igo rod, ndị na-ere rod ajụ na ahịa elesi nya abi ivision, ma ọ ngụpụtazi ego ka m kwụọ ndị ọrụ ha, ajụ na ha ya na dey play, dey play. Ịghọtago? So I like m ntu life ya esi a surprise so many of you and ka ị ghara ide enwe a lot of heartache, obi mgbu. Ife a ka BP ji egbu ụfọdụ n'ime ụnụ. Ife na-emeghu BP ahụ, personal problem ọ happiness ndị mmadụ na-emeghu BP. Ị na-ewe iwe, ị na-ewe iwe ife mmadụ, ị na-ewe. Kedu ife na-ewe iwe? O nwere onye ji omenu? Why can't you be happy as a young guy or as a young girl? I can tell you that a lot of ụmụ nwanyị na-ehe eti mee edochie is simply because na ha fụ na the woman dey live the life of their dream. So many of them, without marriage, they are nothing. So seeing a woman like that excelling even without marriage na-ewe ụfọdụ n'ime ya iwe. And that is the life. People will always frown at the life they desire. When you are living that life that they wish, they will be angry at you. Ọnwụ na ife ahụ ị na-eme ahụ impress ha na ọhịa interest ha na ọhụ life ha chọrọ, they will not pay attention. They will only pay attention if you are living their dream life. Ha na-enenezighị na ị na-ebi ndụ a ngụnwa na-ebi ife ahụ ife na-agụ m agụụ, ị na-ebizie ka ya sị na nothing efu ya. Okwu nke ata echi, okwu ọzọ nwanne echi, okwu ọzọ nwanne echi, okwu ọzọ, ọ na-ewe ihe obi ọjọọ, obi ọjọọ. So nke a wụ okwu egbu ume, ozi ọma according to Saint Ezugo, mba, according to Ezugo, maka ahụ m saint, ịghọtago, ka m ghara iclaim ife m ahụ, ịghọtago. Ọ na-afụ ekwute okwu Ebuka Obi, ọ na-egbe ekwute obi okwu Obi Cubana. Ụfọdụ n'ime ha take advantage of bitterness and hatred wee vent ye on Obi Cubana mgbe ọ join City Boys. Kedu ife business go? Ọ join City Boys, join Village Boys na ọ business go? Akọwa ọnụ, ịkọwa onye karụ nwa ọnụ. Ụfọdụ n'ime ụlọ ọnụ ụnụ dị sharper than your destiny. Ịmahụ ọnụ gị dị sharper than your destiny. Iwe n'ọnụ gị agburisicha ebe niile enyemaka ya esi wee bịara. Yes, iwere na ọnụ gị gburisicha ebe niile enyemaka ya esi wee bịara, because ọnụ gị dị too sharp, ọnụ gị dị too sharp. Anyway, nke a ozi ọma nke taa ahụ Sunday. Ka Chineke gọzie okwu a, ka ndị oyi na open heaven. Ee, this is Ezugo. Ka abalị amaala anyị mma.